ụmụnne m ndewono ka ịfụkwa na unu anya na-apụtakwa ọfụma na unu mana kapịnta kpọfie ntu ọbụlụ staịl ụmụnne m ndị Igbo ibe m eke n'ọnwa nụ asị m ya adịkwala unu mma tata ya adịkwala unu mma tata bekee kedu ka anyị dị? Ama m na anyị niile dị na mma. Ama m na tata bụ eke ketala anyị ifeọma chelụkwanụ ka amala ndị na-adachi m n'anya ndị na-abịakwa ikpule anyị aja fakpole aja fa aje n'azụ ụlọ tata bụ ụbọchị dị egwu ụmụnne m. Tata ga-adị egwu maka gịnị? Tata ka m ga-agba ọtọ gbalu n'onwe m ọtọ ọkwụ na afụ gị. Tata ka egwu ga-arọ ndị nkata ike. Tata ka egwu ga-arọ ndị nkata ike. Mgbede ọma nwanne m nwoke, anyị enwere ife a na-akpọ good evening, anyị amara ife bụ good evening. Mgbede ọma aṅụli ụbọchị eke mgbede ọma ụmụnne m ụmụ Igbo ibe m atabikwelu n'ọnụ ma atabikwelu n'ile ama m I can't wait to see you people too. Ọ na-agazikwa n'ife niile na-eme n'izu anụmaha si hey Chukwu nyekwuo m ike ka m fụ ụmụnne m ka ndị aghachi n'afa na mmiri maka na ama m na anyị ncha na-enekwa n'anya nnọkọ anyị ga-anọkọ afụka m unu n'anya. Daalụ nụrụ nne. Mgbe m bidoro ije a amarọkwa m na unu ga-asa aka etu a wee nabata m. Mgbe m bidoro ije amarọkwa m na unu ga-anabata m. Anụ m ebunyekwa unu kpe ekene nke dị iche maka na unu ma na-echiche mkpụrụ obi m bụ ife m bịa na-akọwa. Echiche mkpụrụ obi m ka m na-akọwa ọkwụ na-aghọtago. Ọ bụrụ na ọ bụ amarọ m ebe ọ ga-aga, amarọ m onwe ndị ga-ekweta, amarọ m onwe ndị ga-akụ m ọkpọ, amarọ m onwe ndị ya eru m ife dị iche iche. Mana asị m nwanne m obele nwanne m bụ Chinelo, ekene dịlu Chinelo na-asị ka m kwuchikwa n'anya ụmụnne m na unu ewe n'iwe na ụmụ ife a na-efekasị n'anya m. Nwanne m bụ Chinelo na-asị m ngọọ biko ịmalife ya agwa ndị Igbo na-agwaba fanafa na-eche. Ịmalife ya agwa ndị Igbo gwaba fanafa na-eche. Nne m nwaanyị ụka likwala arụ. Nne m obi ijele ọ na-agwakwa m arọ onwego akwụkwọ nde nna akara publish. So m na-akọlụfa mụ na fa na-eme fasị mụ na-agwa na ụmụnne ya ife ndị a na-agwa na ụmụnne ya ife ndị a ewelue n'ikpeazụ akwadokwa m ya akwado maka na ma abụ m analog amarọ m ka esi eme ma live streaming nwa ma nke nwa olue ofu ụbọchị nnọlụkwa na palomo pịkwuo ofu ife aka bido kwuba okwu unu wee wele obi aṅụli wee nabata m. Ana m ekene unu rinne. Unu bụ ụmụ Igbo. Onwero ndị dịka unu ofu ọkpụkpụ ofu ọbala ofu anụ arụ ofu ife ka anyị bụ. Mmili bulu ma obulugo unu mmili bulu na obulu maka na ogidigidi bụ eze. Ofu osisi adị eme ọfịa mgbe sinye adịkwala unu mma mgbe alụnụ m na anụmahịa ife a na-akpọ hay fever stoma bata n'ara n'obodo a ife niile echenji ya kama mmadụ ya na-egoli na-asị na anwụ na-achị ya obidokwa ya bọọ ya ọzọ. Unu fụ tata na nnọ na mkpuke ka m nọ wee bido okwu nke taa mana m esiri olu na ofe onugbu nke na-asụlu unu nri akpụ ife kpatali ya bụ na o nwere ife ọzọ mma esi anyị eje n'ezisi nke a ya ka ndị si unu gbaa mbọ bịa tata maka tata ka mma ama ndị kweta na ndị na-ekwetarọ maka tata ka kpọtọkpọtọ ga-agba n'iru efi ụmụnne m. Tata ka ife niile ezolezo ga-apụta ife ọ ga-eji pụta ife bụ na ụdị mmadụ mbụ abụrọ m mmadụ na-asị asị. Abụ m nwaanyị ga-abụ mụ na gị na-emekọ
njefu nwoke ọzọ agwa gị nna mụ na nwoke ọzọ dị nekwa ọ bụrụ na ịchọ ego gaba ịchọla abụrụ m onye na etu o si dị m n'obi ka ị ga-esi nwa ya etu o si dịlụ m ka ị ga-esi fụa maka na m amarọ asị anyị anọlugo kịta ọnwa ịnọ wee na-elu ọnwa ịnọ anyị ji wee na-enwe mmeka wee sị ka m welu tata gwakwa unu onye unu na ya na-eme ọ ga-abụ ndị na-ekwetarọ ka fa welugbo chọọ ụgbọ ọzọ fa ga-aba maka na m abụrụ mmadụ na-edufu mmadụ ibie ya bụ na ị ga-ama m malụ na ị chọrọ mmekọ m na anyị wee na-aga tata ka mụ bụ nwa asị na ọ bụ nwa oru chọpụtara na ya bụ eze tata ka m na-ana Igbo kpọmkwem a na-akwọ m lio 1995 ka ijem abido wee bụrụ nwa Igbo bụrụ anya n'isi mana tata ka m chọọ ka nzikọ unu na a na-ekwu a na-eme eme maka na amara echi ife njisi na amara echi bụ anyị si etu a m ga-esi na-eme ife mgbe oge ga-elue anyị amalụ mgbe ụgha batalịa maka na ofu nwoke ogidi isilo onye ghọba kwụsịgwu ya na mgbe nya ghọba na oyibo gwara ya na ya ghọbago gịnị ka m ji tụọ ịnụ a ọ bụ na m welu tata ziku na ife mbụ ada anwa echi nwa bekee gogbue m unu ga-ama maka na echi a nwa bekee gogbue m unu ya afụ na onu m ya adaghalị ife niile m kwu mma nkwụkwazịa nya tata ka m dabịa ịṅụlu unu iyi tata mgbe taa na-eji aga enwere m 500,000 people na-efolo m na Facebook enwee ike mgbe taa ejigo ọ bụrụ so ofu onye ụfọdụ mma adị happy ma ọ bụrụ so ofu onye ụfọdụ at least anyị amalụ na ofu ebu aka anyị dị gịnị ka m na-akọwa maka ya mmadụ ofu isi ka m bụ ofu nwa ka m bụ ofu onye Igbo ka m bụ tata ka m na-ebute elu na akwụkwọ nsọ bụ akwụkwọ ụgha tata akwụkwọ a ọ na-agba ọkụ tata akwụkwọ a ọ na-agba ọkụ tata akwụkwọ a n'iru unu ka ọ na-agba ọkụ ife m ji agbụ ya ọkụ bụ asịrọkwa m onye ọbụla ji ebulu nke gba ọkụ ife dị n'ụwa bụ na a na-etozu ife niile etozu ife niile etozu 1994 ọ ga-abụ m ezigbo onye ụka na-afụ vision na-asụ in tongues mmadụ si m gbaa akwụkwọ m ọkụ ọ ya gba m ghalị maka mbute nni before nlie bless this food in Jesus name amen nlọ ajọ nlọ akasị bam fire of Holy Ghost burn fire na-eficha ụlọ anụmagụ ukwe dị iche iche a na-akọ ọ ga-afụ isi m wepụ ife a dị m n'isi kedu ife m eji wee tiche ya so mgbe ofu mitụlụ ofu nwatakịrị 1995 osi m na ya bụrụ onye ụka wute m na mgbada afọ nsị ọ bụ na nwatakịrị a mee bụrụ ụdị mmadụ a kedu na bụ n'ime ya eghe nya bụ n'ime ya eghe aghọtara m akwụkwọ a onye ojii ọbụla ma ịbụ onye ojii Igbo ma ịbụ onye ojii Yoruba ma ịbụ onye ojii Afrịka ebe ọbụla isi bịa akwụkwọ a abụrụ maka gị abịarọ m ebe a isilu na asịkwanụ m gị sobe m kama na ezugo m ime ife m na-akwado ime taa ka Igbo wee mara onye fa na fa na-emekọ nya bụ na echi m bịakwasị gị biko gị bido ka ịgobịa ịya ama na ụgha abaghị ara m ekwue ka m wee data ego adịkwanụ m eme ka ndị mmadụ wee kweta maka ndị na-asị m mba emeni ebe a ọ bụrụ na ị chọrọ ịfụ iswiche foni ọf ịpụa maka ọnya ka m ji chọọ ime tata ka ị nwalụ ife onye ị na-eso ka ị nwalụ ebe m na-aga maka na echi taa asị m chebe anyị mma nji akwụkwọ a
dugi ọkwa ịghọtago nya bụ ọ bụrụ na ịma n'ise ime n'ihe ebe a ọ gị nwa ka ọ dị ịpụ ife a bụ my channel onna biko ewenye iwe maka na mgbosi nworu mata na ya bụ uru mgbosi a ka ọ na-ana ọbịa abụli ya ngwa ka anyị bido anyị na-adọwapụ tupu anyị gụọ ife ọbụla anyị na-ekwuta ebe a ka anyị ga-ebido so anyị bido ebe a wee mesịa nke ndị fọdụzienụ bụ kawa ga-aghọtazi ife m na-akọ maka last week ebido m kọbala unu etu esi wepụ ndị oji mmụọ site n'Afrịka baa ya afa site na Naịjirịa baa ya afa site na Anambra steeti Anambra bụ Nwambala baa ya afa site na local gọọmenti baa ya afa napụghị afa nna m bụ Deze mana ọ bụ Gibson ọkwa ịghọtago afa nne m bụ Obi Ijele bụla Akụeke mana ọ bụ Kodelia nwanne m si n'ala na-agwa nwanne m si n'ala na-apụ m na-atara ngede ka bụ nwata na-awụ arụ n'afọ ofu mgbọsi kunie n'ụlọ mgbọsi ya ekuni ịghọta ife a na-akọwale mụ na ya bụrụ ọgbọ nke mụ na ya na-ara ya bụ nwanne ka m ji kpụọ ọkwa si gị emekwana na mme o nwere ife ndị bekee na-ekwu pa si don't do this at home onna mmadụ nwere onye ọbụla nwere steji ọ nọ na ya enidi ọkwa m egbu ọkụ maka agbagoli nya ọkụ since kama na ife njicha onye bụ ka igbo ghọta onye fa na fa na-eme ife ọkwa ịghọtago ịghọtazia ntinye mbịa sọnde ibe inenenụ ịmala onye ị na-enene mana ọ bụrụ na m emere ya ibe inenenụ ịmara ebe m na-aga ọkwa ịghọtago ofe m ji agba adọkali ya bụ ka ọ wee gbaa ọkụ ngwa ngwa maka na m enwere ihode ịghọtago ka m wee bịa mee program nchọ ibido taalị so ife nke a bụ ebe m chọrọ ka ibido maka ọ narọ mụ na nwa bekee ga-abịa enyi wee lụọ echi mụ na nwa Juu ga-abịa enyi wee lụọ echi my photographer oge na-eme modeling or a Jewish guy Nati my best friend mụ na ndị Muslim bụ enyi my friend Sophie a Muslim girl anyị ga-abịa enyi wee bụ echi mana m ga-abụ enyi fa asị nwa Igbo weta omenala Igbo mụ na fa wee dị na mma mma mbụ enyi fa na-eso fa n'ụzọ nke fa ụzọ nke m a na-agba ọkụ ọkwa ịghọtago onye a bụ ife nchọ imelu enyi tata enyi ga-agwalili ya eziokwu onye ya bụ ọkwa ifu gị enyi gwazie ya onye ya bụ idisaidi ya nwee chọrọ kwụ ka gị na ya kabụla enyi nke a agaala ife niile abụ ife nwa bekee ji eli anyị ego o nwere ofu anyị na-eme na be anyị ngwa ka anyị gakwazie n'ezi sorry na mụ na hekda na anwa na ọmụ bụ God ịghọtara ya na-akọ God have mercy on you God nke Igbo ka God nwa bekee ka God nke na-akọ maka ya God nke ji n'ọlụ n'ebe anyị ga-agbụ ya ọkụ chekwalo ka nzikọkwa anyị barbecue ebe anyị ga-agbụ ọkụ barbecue ebe anyị ga-agbụ ife niile ọkụ ngwa ka m tizikwala unu ebe anyị ga-agba ife niile ndị a niile ọkụ na ya afọ ya maka na onye na-aghọtara
Hụ na afụ gị nke a bụ mkpọ ọkụ. Ya bụ na ya nke a bụ ife anyị bịa ịlụ tata bụ ụbọchị Eke. Maka Eke bụ ọkụ. Ike Eke bụ ike ọkụ. Anyị na-agba ike ọkụ. Onye ọbụla nwere afa nna. Onye ọbụla nwere obodo. Obodo ọbụla nwere chifa. So nke a ka anyị ga-eme taa ka anyị wee na-agakwa. Maka na ọ nwere ụlọ ọba mmadụ ịnọ n'ụgbọ. Ịghọtago? Ọ bụrụ na ụgbọ m bụ ụgbọ gị ịbata. Ọ bụrụ na ọ bụrụ ụgbọ gị abatana. Maka na ebe a sị nwa anwụ na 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 nwa ofu mgbọsị asị nwa anwụrụ kenele. Nna mụ na anyị kịta ka onye ọ dị ka isi adị mma. Mụ na anyị kịta ka onye ọ dị mụ na anyị kịta ka onye ọ dị ka isi adị mma. Onye a na-asị na isi adịrọ m mma. Ịnwa ihe a na-akọ. Ọ gị bụ onye ezigbo ala ji. Gị na-amara ebe isi, gị na-amara onye ịbụ. You know? Ọ gị bụ onye ezigbo ala n'anya. Yeah, this is it. This is it. Igbo n'ala. Ada Igbo n'ala. Ada Igbo n'ala. Ada Igbo n'ala. Ada Igbo n'ala. Onwe ihe dị holy n'akwụkwọ ahụ adịkwa ama ama. Ọ gị bụ onye Igbo ka ọ dịlụ holy gị na-amara ife a na-akọ. Yep. Yep, burn. Fire burn. Fire burn them, burn them. Burn the slave master. Fire burn them. Tata ka egwu ya arọ ndị nkata ike because o nwee ndị chọọ iso m na Facebook mana space juru eju so ka ndị ala niile pụọ na my platform fa karo dị ready. Platform abụrụ platform ụmụaka ịghọtago, ọ bụrụ platform onye ọbụla so o nwee ndị nchọ ka fa wele aka fa wepụ onwe fa ịghọtago. Fa wele aka fa wepụ onwe fa. Nna ife so ikwu ese na mbụ ebu ọkwa gị nwa ka a na-azọ ndụ mana ịmarọ. Gị nwa ka a na-azọ ndụ mana ịmarọ. Gị bụ nwanne m ka a na-azọ ndụ mana ịmarọ. Gị ka a na-azọ ndụ mana ịmarọ. Mana ọnyanụ ọ bụ dị nwa ife na-emenụ ya bụrụ anya na-azọrọ ịka azọgo onwe since. Fugia.
fire anyị na-agba akwụkwọ ndị ala ọkụ ọnya na-eme akwụkwọ ndị ụgha ka anyị na-agba ọkụ ọnya bụ ife anyị na-eme tata ka mụnwa bụ Ngozi Chukwuka na-agba ọkụ esokwa na mme maka na mme why maka na onwere onye na-akwụlụ m ụgwọ akwụkwọ onwere onye na-azụ m onwere onye mbi na bie onwere onye na-akụlụ m nri enwe m onwe m ịghọtago maka ifi na nwa onwe m ya ka m ga-eji menwe ife dị etu a ọ bụrụ onye ọbụla ya eme nwe ụwa bụ ọnọdụ na-ekwe ya ka ọ na-agba ekwe ya ka ọ na-agba achọrọ m ka unu witness aka ife niile agbapịasị akwụkwọ ụgha ị na-akpọ Baịbụl ka m na-agba ọkụ akwụkwọ ụgha akwụkwọ ụgha ka m na-agba ọkụ ịfụ ya n'ọgwụgo chelụkwa na obele ọ ga-ya abanye n'ọgwụsigo there is God ọgbana ọbụrụ akwụkwọ abụnụ God na Somunachi yes ngwanụ ka anyị jezie bido ka anyị gazie ife na malụzie ife anyị ekwu maka ya taa ịfụrụ ya na ọ gbapịasịgo ya ọ gbalịsigo ọha obele ife ma agwasịa ndị Nnewi ọha obele ife yes ka anyị bazie ọnụ nke taa yes Sunday, oh Wendy, oh Sunday, oh Wendy, oh Sunday, oh Wendy, oh Sunday, oh Wendy, oh Sunday, oh Wendy. Kpọtọkpọtọ agbago n'iru efi maka na m abụrụ mmadụ ụgha abụrụ m mmadụ aghụghọ ifuga anya m na-acha mmemme maka anyị na-enwe ife a na-akpọ hay fever obodo a nwere nke dị mma oyi na-atụ ọ dịrọ mma sọmadị ọ dịrọ mma mana a ga na-anwa ụmụnne m eke n'ọma nọ ụmụnne m ya dịkwala unu mma ndị Igbo ya dịkwala unu mma ọ bụrụ na anyị ma na enwelu nsogbu ọ bụrụ na eziokwu na anyị ma na enwelu nsogbu dị na anyị ama nwe nsogbu unu afụnugo mgbosi onye na-ese gbana pụta kwuo esi he anụ m ese gbana ike agwụgo m achọ m onye ya gwụ m mba mgbosi onye na-ese gbana mana ya na-ese gbana mgbosi a ka ọ ga-achọba ndịrị unu afụnugo ebe ọṅụ nkwụ onwe nke anyị na-akpọ ji porosin na be anyị ọ dị ka ụwa maazị mma onye ifite ogbunike ji porosin ebe ọbụla aka okpom ji porosin na ya ọnwụcha ọ na-adaghalị unu afụnugo ọṅụ nkwụ nwa na ya na-aṅụ nkwụ
si hei na ike akwụkwọ agwụghị na ya nwana ya bụ ọṅụ nkwụ. Mgbosi ọṅụ nkwụ kpọrọ onwe ya ọṅụ nkwụ, mgbosi aka ọṅụ debere nkwụ. Ụmụnne m, unu afụnugo onye ala gba ọtọ wee nọdụ n'afịa na-atụtụ ifelesigo ole etufula etufu. Onwe nke nọ n'afịa Ogbunike be anyị mgbe mpempe fadị bụa nke m dele m fadị ito actually nke m dele m na keduzi afa nke nwaanyị ọzọ dị na o nwere ofu nwoke ọzọ a na-akpọ brabra. Nke ndele m na ife ude afọ igwe na nke ndele m na brabra bụ nke nwoke. Mgbe nke ndele m anọkata ife ude afọ igwe asị na nke ndele m bụ nwa ya na brabra, mana ndị a bụkwa ndị agadi o. Ewelu mmiri ide kpọta nke ndele m wee na-awụ arụ. Ife ude amọrọ na ala na-apụ a inekalịa ife ude anya ọgwa ya na ala na-apụ gị ka ị na-eneli anya inekalịa nke ndị ma etu aka ndị ala dị. Unu afụnugo ndị ala onye ala pụtasị hei ala na-apụkwo m. Mgbosi onye ala ma na ala na-apụ mgbosi aka ọ na-agwụ. Etu aka ọ dị. Ọ bụ na ndị Igbo mmalụ, ọ bụ na ndị Uju mmalụ ife na-emefa mgbosi aka nsogbu fa na-ana. Ife njima ife mmeta abụrụkwa maka na mụ wee fepụgo lisins anagom lisins, mana ife njima ife a bụ maka ndị na-esota kafa wee malụ kafa wee ghọta. Tata ịma na m na-aga na agwa unu si nkọwa m na-esi ebe dị iche iche abịa. Tata ife a ga-akpatụ aka na ya bụ international law, international trade under WTO, World Trade Organization. O nwere aspect of international law a na-akpọ protectionism. Gịnị ka protectionism na-akọwali? International law si na ya bịa ka ya liberalize ya trade, ka world trade dị liberalized all amongst nations. So ife ọbụna ị chọrọ n'ụwa ọ bụgodo na ndị nke gị na-eproduse ma onye ọzọ si mba ọzọ nwee ike iproduce chipa febubata ya n'obodo gị under this international law. Ebubata ya n'obodo gị ndị niile afụ na-eproduse ya n'obodo gị agụbafa. Maka gịnị? Na ndị mba ya ebubata afịafa n'obodo gị maka na ọ dị ọnụ anị. Ndị afọ na-alụzi alụ n'obodo gị onwere onye ya egofe afịa. Kedu ife international, kedu ife iwu a na-eme? Iwu a na-eme na ọ dịkwa mma n'inwe ike ndị nọ n'obodo ya egote ife ọnụ anị, mana ife ọ na-emebi bụ n'obodo ọbụna na-ego nke ndị ọzọ nyanwa na onwe ya ma nganwu n'iru. Mgbosi nwa oru mata n'ọbụ oru, mgbosi nwa eze mata n'ọbụ oru, mgbosi nwa oru mata n'abụ eze, mgbosi aka ọ na-ana. Once upon a time, China was infiltrated by the West with opium. Onye ọbụla na China dị addicted on opium. Onwero agụ ndị afọdụ nnifa na-eli nke bụ agụụ na anyụfe anya. Ofu onye Mao Zedong wepụtalụ nya brain ya na ụmụ akwụkwọ fadili gbanwere obodo a. O mesi nke bụ na ndị ebe a m nọ n'ime bịa na lụfa Hong Kong wafa sọsọ 50 pound. Maka gịnị? Na fa niile dị wasted, fa niile adịgo wasted maka ọtụtụ ndị mmadụ nọ on drugs. Mgbe Mao Zedong bịa obido kịta ade iwu protectionism ife a na-akọwali, right? Protectionism under international law.
International World Trade Organization bịa ka a na-azụkọta afịa. O nwere onye ọchọ ka ọ protectionism bụ na aga m emechi ụzọ m na ife dị na be m, ife dị n'obodo m ka anyị ga n'ili, ife dị n'obodo anyị ka anyị ga n'ili, ife anyị mepụta ka anyị ga n'ili, ife anyị mepụta ka anyị ga na-eyi, ma nke anyị na-eyi eyi ma nke anyị na-eli eli. Anyị ga-ebe akpịli ogologo anyị emechie ụzọ anyị. Onye buru afịa ọma mbubata anyị wee meba nke anyị. Ọ bụla azụ gbamgbam na-ata anyị ụtọ, anyị na-eje na mba ebute, anyị wee mebe azụ gbamgbam nke anyị. Ọ bụla abada na-ata anyị ụtọ, anyị na-eje na mba ebute, anyị emebe abada nke anyị. Ọ bụlụkwanụ ife gbasalụ ụbụlụ, ife gbasalụ obi mmadụ, true religion, anyị ebido nke anyị. Ife ọbụla ga-abụ gịnị? Ọ ga-abụ nke anyị. Anyị emechie ụzọ n'ife ọbụla si na mba anyị na-enwemite. Kedu ife a na-emelụ ndị obodo? Ọ na-emelụ fa agbaba mbọ fa alụpụta ife nke fa alụpụta nni fa alụpụta akwa fa ya ama, fa alụpụta ugbo fa ya anya, fa alụpụta ife dị iche iche. Ọ ife a bụ ife mee China wee mechie ụzọ ya for about 50 years. Onwero ife fa go na outside. Unu ga-ama ife a na-eyi bụ ife kaliko. Onye ọbụla na-eyi ofu ife kaliko. Abịa akwa anyị etu esi akwa eji eme martial arts. Ọ dị enwe button ewele ụdọ kechie anya. Onye ọbụla kpokpu ata. Onye ọbụla wee banye ọlụ ugbo ịkụ rice. Onye ọbụla banye ọlụ ugbo ịkụ rice. Rice afa na-akọ. Ịchọ ime bread, rice flour. Ịchọ ili rice, isie rice. Ịchọ ime cake, rice flour. Ịchọ ime spaghetti, rice flour. Ịchọ ịṅụ milk, rice milk. Ife niile bụ rice. So ofu ụbọchị n'izu ụka kafa na-ata anụ. So ofu ụbọchị n'izu ụka kafa na-ata anụ. Onye ọbụla wee baa ịkọ ọlụ ugbo. Site n'ịkọ ọlụ ugbo a rice a, maka na rice na-eto na mmiri. Fa wee mebezie anya ebe ọ bụ nọ n'ime mmiri ka rice na-eto. Mgbe a mmiri ga-adojue ka anyị welụkwazie azụ tinye n'ime. Ya bụ na mgbe anyị ga-eji wee na-egwulu rice anyị, azụ anyị adịgo ready. Anyị ewepụta azụ, anyị agba anya na anwụ, anyị echekpọ. O nwere ofu ife si ana ndị ọzọ abata China. Ihe ewebatara TV gị, ihe ewebatara Nollywood gị, ihe ewebatara Hollywood gị, ihe ewebatara Gollywood. Ife ọbụla inwe jide. McDonald adịrị ya, Kentucky adịrị ya. Etu aka ọ dị. Gịnị na-eme China kịta? Fadị ọkwa asụ bekee o. Akwụkwọ niile ị ga-eje na China bụ na Mandarin. That's their language the central language fa choose Mandarin. Kịta inwe ọya inwe ike ije n'ụlọ ọgwụ nwa bekee Orthodox hospital or ịga Chinese medicine. Etu a ka ọ dịkwa n'ebe anyị afụgo kịta India. Ya ka m ji na-asị na ebe a na-eje ete kama na ebe a na-eje dị nso. Ife o jidela anyị nwe iche bụ na anyị bụ obodo n'ime obodo. Ọnya ka o jidela anyị iche. Anyị bụ obodo n'ime obodo. Anyị bụ obodo nke na-enwere onwe anyị. Anyị bụ obodo nke nọ n'ime obodo ụmụ ndị ala. N'izu gara aga onye isi anyị jere Amerịka. N'izu gara aga onye isi anyị jere Amerịka. Maka n'izu gara aga oge m na-ekwu okwu ebịa mbupụta
etu esi wee yibecha anyị bụ ndị oji uwe dị iche iche ka anyị wee daa ama n'ọnwa anyị ka anyị wee dee eche na maka ọdịmma nke anyị. ya bụ na ịnwa nwa tata mgbe nwa anyị eji wee banye ntakara ife oyi ezbu ụzọ wee mụba abụwa nwa bekee mọmi dadi. kedu maka nne, kedu maka nna, kedu maka nwanne? ife oge ebu ụzọ kọwabala bụ onye a bụ my cousin, onye a bụ my auntie, nke a bụ my birthday. kedu maka nwanne m, kedu maka nne, kedu maka nna? ya bụ na mgbosi nwa anyị na-apụta n'ụwa anyị chinie anya ụkwụ na-aba enu kpodi esi naanị nwa anya ụla n'ike ka o wee baa akwa. from mgbosi afọ ka anyị na-eweli enyefe anya na ndụ nwa bekee. anyị ebulu ụzọ kpojegodi ya n'ụlọ ụka mgbe ya na-eme ụzọ ụka na one na one asị na a na-eme mmiri chukwu. aka anya akala nke obe, akala nke ọba bụ nke eji akapụ ụbụlụ dị n'isi mmadụ, akapụ ife o ji bụrụ nwa Igbo, ewepụ mmụọ Igbo si wee pụta ụwa, ewelu mmụọ ọzọ tụọ ya n'ime nwa Igbo ewepụ njem wee na-asakagharị. ọmara aka nni, ọmara aka ekpe, ọmara oji, ọmara ọcha, maka na ọcha ochie na ọma abụrụ ọcha. ka mmụba anyị ra anyị jụrụ eju ebe a, ụmụnna m jụrụ eju ebe a, ụmụnna m nọ na UK na London ka ụmụnna m nọ n'ụlọ, ụmụnna m nọ na London ka ụmụnna m nọ na vileji m. mana o nwere ofu na-abalụ vileji m ụlọ, ọ na vileji m bụ ebe a na-adị eme ọfụma na ụmụnna m bụ eji ama atụ, ụmụnna m bụ eji ama atụ. maka ịbata na ụmụnna m ọkpochikọrọ, maka na ndị a bụ ụzọ bịa bụ obodo oyibo in the 50s. ọ na ụmụnna m ka eji webata ụka n'Ogbunike. ọ my uncle Obi Nwa Chief mgbele one ka m mekwue. nna m kụrụ gbamgbam ụlọ ụka dị na vileji m. gịnị ka m ji akọwasị ife ndị a niile? anyị na-eṅomi nwa bekee maka na anyị chee na mmekọ anyị na-afa bụ mmekọ enyi na enyi, enyi na enyi. ụtọ na-aka nwa ndị ịra ụtọ a na-atọ ụtọ. mana ọ bụrụ na onye iji eme enyi bụ nwa ọka itilu na akpa gị, ọ na-atagbu, ọ bụrụ enyi gị. mana ife dị n'ụwa bụ na iwu ụwa bụ ị ga-enyelili ife ọbụla nsọpụrụ. ife ọbụla nwere nsọpụrụ dịịrị ya. ọ bụrụ na ịsọpụrụla onye ilo gị, ọ nwero ka ịghọta na onye ilo gị, ị ga-ebu ụzọ ghọta na onye ilo gị, nye nsọpụrụ dịịrị ya. ị ga-ebu ụzọ ghọta enyi gị, nye nsọpụrụ dịịrị ya. ya bụ na isi ka anyị mara onwe anyị, ịghọta ife anyị bụ, ịma ndị anyị bụ, ọ nsọpụrụ. malụkwa n'ife nwa bekee bụ, ọ nsọpụrụ. ọ ga-abụ anyị na afụ anyị a na-akpa nkata ọfụma ọfụma. maka nwa bekee onwere ife na-atị ya ụtọ na-epụta ịkọlịa. ị na-agụ ya maka Baịbụl onye adelia, ị na-agụ ya maka Jizọs onye amelia. University of Exeter, Department of Theology, the world leading authority, the head of Department of Theology gwa gị in a panel, Jesus adịrọ real, Bible adịrọ real. mgbe nwa bekee delia, o delia na akwụkwọ. mgbe fa je konukọta akwụkwọ niile afa kọpịlụ ebe dị iche iche including omenala mụ na gị. fa ife adelie na akwụkwọ maka ife na anyị aghọtara. Chineke nna, ụmụ Igbo na-aghọtara nsogbu anyị na-enweta. nsogbu nwa bekee na-enwe bụ ife fanwa dị na akwụkwọ kpọọ ya Iceman's Inheritance. It's a book. You can go and look for the book. Iceman's Inheritance. gịnị ka ọ na-akọwale?
maka ifi this eyes fanwe no Chineke okike afrofa n'anya, okike enyere ofa anyanwụ, okike enyere ofa ezigbo ani, okike enyere ofa ezigbo akpụkpọ arụ. Mụ na gị tasịa ife tufue ọmịa, anyị bụ etufu ọmịa. Nwa bekee nwere ike ịtụfu ife ọmịa. Ọ ga-agba mbọ ọkwa kịta anyị na afa mekobago ka befa gbasaba. Normally fa ga-anọ na snow. Fa ga-anọ na snow a very long time na-arọ. Ya bụ na onwero ife ịkọ na anị ga-epunu. Nwa bekee chọọ ike ife in this 19th century, in the last 100 years ka fa bidozi nwebe technology eji akọ ife through use ife na-akpọ greenhouse. A na-akọzi n'ime ụlọ. Ndị a bụ agụụ gụgide fafọ wee chọla ịbịa. Ya bụ na m ụfụfa n'anya. Afụka nwa bekee n'anya maka na ọmụ onwe ọmụ ọnọdụ a. Anyị ama mmenni. Ọ na-achọ nri oge eli. Ọ bụlụ gị nkọ. Ọ bụlụ gị nkọ. Ọ bụ na ịfụ onwe n'anya. Na anyị ga-adị eme nri. Na ị nwere anwụ ya acha nri ka o wee pụọ. I nwere anị ebe ya akọnye. Na nwa pụtakwa na apụta ije ebe a rukpulu anị nwee skin cancer. Mgbe nwa bekee testili maka ife niile fa na-eli bụ raw. Mgbe fa na ndị India mekọta afa wee test ya spice. O wee gbafala. Fa wee ma nya na nni dị ụtọ. Nwa bekee wee chọba etu ọ ga-esi wee mee wee libe nke bụ nni. Onye mụ onwe ya, onye na-azọ onwe ya ndụ. Etu a ka o si kwesị. Onye ọbụla Chineke kele eke kwesị ịma na ife izizi dị mkpa na ndụ a bụ ịzọ onwe ya nwa ndụ na ịzọ ndị nke ya nwa ndụ. Nwa bekee wee bunye njem from Europe. Ọ bịa gbaa Africa, wee si Africa wee bịa gbaa India. Ọ dị ka ịgba uwe okilikili ebe ọ na-achọ ife ọ ga-eji wee nweta ezigbo ndị ọ ga-etilu ndị nkefa. Emechaa n'ikpeazụ fa bịa lukweli Suez Canal ka ị ga that India wee dịlụ fa nso. Emechazia n'ikpeazụ fa wee chọpụta na fa nwere ike ije n'alụ ndị ozu obodo fa wee kọbazia these things. They started killing the Americans maka ebe dị ọkụ. Caribbean anyị na-anụ ebe ka ọ dị. Ebe ka ọ dị. Ndị a wee bunye wee jee kpọlụ the same Indian tinye ebe a ka falụbalụ fọlụ fafụ na ndị ya enwere ume. Fa wee bịa kpọlụba anyị gbalụba anyị n'uru. Akwụkwọ a mgbala ọkụ taa enwero mgbe nwa bekee ji di ya na akwụkwọ kpọ ya eje n'igwe maka na nwa bekee ekwetara na Chukwu. Nwa bekee si na Chukwu kpọle asị. Ife nwa bekee na-achọ bụ sayensị ọ ga-eji wee ripe ife ọbụna anwụcha anya nye kansa. Kedu cosmetics ọ ga-eji wee tinye n'arụ a sun protection cream ka ọ wee dị mma. Mgbe nwa bekee deluru mgbe ndị bulu ụzọ bute this religion to them bịalụ fa gbu fa niile. Emesịa n'ikpeazụ mgbe nwa bekee chọpụtara na ọ ya abalị ahụlụ o jee dechaa anya wee bunye ndị fa na-akpọ missionaries ka fa bịa bulu bunye mụ na gị wee sapụ anyị isi wee nala anyị nke anyị. All the same missionaries weta akwụkwọ a mgbala ọkụ taa ọfa wetala akwụkwọ a na-agụ mana akwụkwọ a na-agụ agụrụ ya na egosizi anya ka ị wee ghọta obodo gị ka ụbụlụ gị wee ghele oghe. Ife ị na-agụ a bụ ka ị wee gụta ife ị ga-eji mee ka ọ dịlụ nwa bekee mma. Onye a bụ na onwere onye ọbụla gụla akwụkwọ bụ onye oji unless mana onye agụcha ife niile ọ na-agụ. This is how I put it. Bido gbele ife niile anyị ga-ogbo anya ọkụ wee bịa wee baa n'echiche wee cheghalịa ife niile anyị gụ ka eko esi wee dịlụ onye nke ya mma. Maka na onye akpata na an architect gụchaa akwụkwọ ife niile ọ ya ewebata gbasara ịlụ ụlọ bụ nke o si dịlụ nwa bekee.
ọ bụrụ na ọkọ material oge ejiri unu si na anị nke ya nwapụta. ya bụ na akwụkwọ mgbala ọkụ taa a ya agbapụ ya agbapa ọfụma ọfụma, gbachaa anya ọkụ, gwelie ya egwelie. adị m eme ka m data ego nyokwu ereju mkpokwu ya azana m, maka na a na-akali ife akali, a na-elukwu n'ife elunu, ọ bụrụ onye ọbụla ya emie. mana ife njime anya tata bụ ka unu malụ onye unu ya na-emekọ, ka unu malụ onye unu ya na-enwe mmekọ a. maka na ọ bụrụ na m emelie taa aka ya emi ya echi, ọ bụrụ na m emelie echi aka ya emie n'arọ na-abịanụ. ya bụ ndị Igbo si nwa anwụ na nwa anwụ na nwa anwụ kene tata ka ebe akwa ka ọ gaa ifuro na-eme gị ọ gaa. ya bụ na echi mpụtakwazi akọwala unu si unu ụmụnne m unu amakwa na mgbe m na-eme nke a nwekwa otelu unu o ji wee kwukwa etu a na Aịzaya nọmba chapter 5 verse 6. unu ama na ụgha abaghị, unu ama na onwego ndị bịa golum gogbue m ọnụ. so onye ọbụla na-agwa unu okwu, na-agwa unu maka Igbo, na-agwa unu maka Biafra, kpọpụta na onye asị anjegodus blues gba akwụkwọ ọkụ, ka ọ bụla ya bụ ofu ụzọ unu ga-esi wee na-ama onye ọbụla. ọ gbacha anya ọkụ, ọ bụlụ tora ka ọ na-aga nya weti agba atụrụ ọkụ, ọ bụlụkwanụ Muslim nya weti agba anya ọkụ, ka unu wee mara onye unu na-eso, ka unu wee mara onye unu na-eso. maka na ọtụtụ ndị na-abịa agwa unu okwu bụ nwa bekee tinye efa, unu amarọ. ọtụtụ n'ime ndị na-agwa unu okwu na Facebook ma na platfọm dị iche iche bụ nwa bekee kafa na-agbalụ kafa wee data ego. ọtụtụ n'ime ndị a bụ nwa bekee kafa na-agbalụ ka nwa bekee wee notisi efa, o notisizi efa onyefa dil enyefa dil echi elefukwu unu ọzọ. so onye apụta jegodu buluzo gbanya bụ akwụkwọ ka unu wee mara ebe ọkwụ, maka na onye agbacha akwụ, maka anọgo m n'otu ya bụ agwa ise na ụka abụrụ ezigbo ife na nka nwanne chizi kwukwa maka ụka apịpụ na the group agwa ya na onwe ndị na-ege ntị. kedu ndị na-ege ntị a? kedu ndị na-ege ntị a? kedu ndị na-ege ntị a ya eme na ụmụ Igbo nọkọ na fama na-akpa ife gbasara Igbo? ife anya na-abụ a na-eto nwa bekee na-eto onwe ya. ụmụnne m ọkwụ ifo ka nnọ befa na-ekwu ife m na-ekwu, ọ dị ewutefa maka na fa ma na fa akali ọkwa ịghọtago. ọkwafa bụ ndị nyekwulụlụ ya akwa iji n'ụlọ obodo fa nwakwukwu si na echi niile ọsọ fafa anapụkwa ifuru ifefa na-eme ndị Jamaica kịta, ndị Caribbean n'obodo ebe m nọ. ndị Caribbean bụ fanwa ka fa bute ndị 40s bubata fa n'obodo a ka wee welụ fa na-alụ ọlụ, lụọ ma train stations, lụọ ife niile dị ichebeghe obodo a. gịnị melụ kịta? ọtụtụ n'ime fa na-achọ ichi atafasi fa ma mbata. ndị na-anọ fa agwa afa na fa ya ana na fa achọzi fa na fa na-anapụkwa fa akwụkwọ fa, ewee kpebie kịta fa ekwetasịkwago na fa ya na ndị aka ya anọkwazi ndị ụmụ fa anọlụ ụmụ fa anọdụ. mana ọka iwee ghọta gịnị ka anyị na-emele ife a? ndụ a bụ ofu mbịa onye ọbụla nwala afa nni anya zaa, onye ọbụla nwala afa nni anya zaa. maka ọka m mmata na m dine mmalụ na m ụgbọ ọtọ, mmalụ na ọ nwere onye m na-alafu, ma na m ada alafu onwe m. maka ọ bụ na m na-alafu onwe m mma mbịa ebe a na-ekwu okwu mbọsị ụka, maka ọ dịrị ofele. enwere ike nwee nwoke m kwesịrị ije na-amịcha ọnụ somewhere, ọkwa ịghọtago, ya na-akpọ m darling honey, akwa ịma na ị na-eme m obi ụtọ, nnọdụ hia na-akọ akụkọ na egwu. ọbịa bụrụ m ya ka anyị debe nke a n'ụsọ
protectionism ka anyị debe ife nke anyị. Protectionism ka anyị debe omenani nke anyị. Protectionism ka anyị malụ ka anyị ga-esi wee mee wepụtakwa gịnị akwụete nke anyị azụ. Protectionism ka anyị yibe iyori nke anyị. Protectionism ụmụ kilikili ụmụ ife ndị anyị ga na-eme ọkwọ n'ọnwa anyị ka ọ na-enyere aka. Akwụkwọ a mgbala ọkụ eji m ego gị mana ego anji gị abụrụ na akpa Igbo ka ọ nalụ, ọ na-akpa nwa bekee ka ọ nalụ. Onye na-egbu m ka nne wekwala ego m na-enye ọ na-egbu mmụọ. Ọ kara m mma na nwele ego a jee nye ofu dibịa si anya lụọ alụmagwụ ma ọma ife ọ na-eme ma ọ mara ife ọ na-eme idozi mmata ego m isi mkpi na ana na-akpa mkpi. Isi mkpi na ana na-akpa mkpi. Ọkwa ọlụ alụmagwụ okwu ogolo ọkụkụ gbue golo ewu gbue okwu osi osikapa kpọọ ụmụaka elimeli nke bụ agụ akpa ya gburu fa atọ ọkụkụ nweta a bit of protein. So gịnị ka a na-akọ? Kedu ife m na-eji etili ya n'ụlọ ụka ka e wee bulie jee Canterbury ma ka e wee bulie jee Rome ma ka ofu nwanne m wee welie wee go ofu suit 5,000 pounds go private plane. Agụ a na-agụgbu ndị ọzọ. Protectionism. Close your doors. Close your doors. Mechie ụzọ gị. Kpọlụ ndị be gị na-abịa. Mechie ụzọ gị. Kpọlụ ndị obodo gị na obodo gị. Nkụ unu nwere elu unu nni. Ọ bụrụ rice ntụtụ ọkwa fada akwa na-atụtụ rice na saadị Igbo anyị na-akpọ ya Abakaliki rice. Ka anyị libe nke anyị. Mmanụ akwụ ka anyị gbubie anyị chọọ ighesu ntọ etu nwanne m nwoke si wee gwa mama mgbe ọ na-akwado ịnụ nwaanyị. Mama m wee mechachachachasịala isi o eji wee silie nne nwaanyị. Mama m wetaziala isi ọ nete nke ọ kansụl ọ nene nke ọ kansụl. Gịnị ka ọ na-akansụl? Ebe ede granọt oil kansụl asị mama m sika mmanụ ra akwụ. Sika mmanụ ra akwụ ka e wee mee stew. Anyị na-eli vegetable oil esi na mba bute. Kịta ka anyị nwee issue with diabetes. Kịta ka anyị nwee issue with kidney problem. Anyị enwere ego eji agwọ these things. Mana mgbe anyị na-esika mmanụ ra akwụ mmadụ ọ na-enwelu diabetes, mmadụ ọ na-enwe kidney problem. Mgbe anyị ji ogulu akwụ eme stew, iwele ogulu akwụ isisi akwụ ịrọsi anya iwelu nchụanwụ tii n'ime mmadụ ọ na-enwelu diabetes, mmadụ ọ na-enwelu kidney problem. Protectionism ọ bụrụ na agụụ na-agụ anyị, ọ na-akpili ogologo na-egbu anyị. Mana ife a bụrụ ife mmadụ ga-ekwu. Ife ndị a niile na-abụ part of governmental policy. Ọ gọọmenti si na a ga-emechi anya. Mana ọ bụ na unu enwere obodo, ọ bụ na anyị enwere obodo, ọ bụ na anyị enwere gọọmenti, ọ bụ na obodo anyị chee na ọ bụ nke anyị abụrụ nke anyị chachaalị nọ biznes nwa bekee. Ọkwa ya ka fa ji wee kpọrọ onye isi akịta aja Amerịka. Elegokwa anyị ọzọkwakwa ahụ. Ọtụtụ ndị Amerịka ka ya na-ebubatazi na be anyị. Onwere ofu mkpụrụ nri Amerịka bụ ezigbo nri. Onwere ofu n'ime fa bụ ezigbo nri. N'olie taa nwụọ echi. Ana ọbụrụ na ego ka anyị nwe anyị ejije ụlọ ọgwụ. So na afụ gị na anyị nọ n'ọgba aghalị. Ya bụ na onye dị ka mpụta gbaa akwụkwọ fọ ọkụ. O pekalị. Maka gịnị? Ọ bụlụ m ka m claim back. Onwe m ka m wekwalụ. Ewekwagolu m onwe m. Etu m nwere ike. Maka na amara echi. Anyị amara ebe anyị ga-afụ onwe anyị.
maka na ọ bụ na ya echere etu a esi eche echi niile mmadụ fụọ onwe ya n'ọchịchị obulukwa hei ka ya jee bubatala ụmụnne granọt oil ife ị na-ebubata abụrụ corn oil ọ bụrụ granọt oil ọ bụrụ olive oil ife abụ rọba agbazela agbaze ị na-ebu ifefe na-anwụ ibulu ego tii na akpa ị na-azụ ọka ome nwa bekee a na-amụkwa ya amụ maka na ọma nọ ife ọ kwadolu gị ka ya were iwe wee na-emebi ụmụnne gị minwalụ nwere ife ọkpọ gị maka n'izu a ka m na-ene n'ife ada anyị nwaanyị kwugasị gbasalụ nwanne anyị nwaanyị Chimamanda gbasala Igbo conference o wee na-akọwa ebe ya jee gụọ akwụkwọ na University of Wales na ife nya chọpụta nwa bekee degasị gbasalụ ndị Igbo o wee mee nyanya wee dị nnọọ hapi na ya bụ onye Igbo ghọtakwa n'onwe na ya bụ nwaanyị Igbo mana ọ kọwazini ọfụmanụ maka ifi na ọ mara onwe ya maka na onye mba bịa dee akwụkwọ maka gị ọ gị nwa ka ọ deele si ikwutekwali ya kama na ịghọta akwa omenala nke anyị na-eme nekwo ka o si dịla anyị nekwo ka o si dịla anyị nekwo ka o si dịla anyị si echi niile welu ndị dị etu anyị unu n'ọchịchị anyị anọdụkwa na-asọfakwa dị sem nsọfa maka na onye na-agwa unu maka Igbo amara Igbo ọ bụrụ onye Igbo asagolo isi mana ọ na-aza afọ Igbo na-eyi akwa Igbo na-akwụ okwu Igbo anyị kwesịrị ịmụ onwe anyị nwamie onwe anyị ọfụma anyị na Igbo agba ndụ anyị aghọta ya anyị gụchaa nke nwa bekee kwu ya si ikwutekwala ya kama na ịghọtarụ ya na ife anyị na-akọwa ife mgbe anyị na-ekwu ife dị etu a bụ ife dị etu a ife dị etu a ịkọwazie anya ọfụma nke iji bụrụ onye Igbo ịkọwazie anya ọfụma nke iji bụrụ onye Igbo ịkọwazie anya ọfụma achọrọ m ịbaba n'ime okwu gbasalụ vidiyo emegasị maka na ife ndị a bụ ife gbasalụ ụmụ nwaanyị ana aka m na-abịa anyị akarọba n'ọnwa nwaanyị mgbe m mebido itulisi ife niile gbasalụ ụmụ nwaanyị a n'Igbo maka na ọfa niile bụ ọya anyị na-aya kịta ọfa niile bụ ọya anyị na-aya nwaanyị Igbo chee na ya bụ okwele nke di ekwulu yesa osa ọgasa nwoke Igbo chee na ife ya na-achọ bụ nwaanyị ya na onye enyere m hedek ọ ya na-asị m yesa n'osa ọ bụla etu a ka ụwa si dị nsogbu ama ndị mana ife iji kpọta nwaanyị na ife iji webata nwaanyị na ndụ gị bụ onye ga na-afụ ife anya anyị n'elu rọ echi anyị eje ebe dị etu ọ lara ụlọ tetọsi na o nwekwa nke o si metụ m n'arụ ka anyị deje n'ebe a ka anyị deje na ya ka anyị si ụzọ ọzọ anyị ya eme ife dị etu ọ si oke nna nsogbu adịrị ya ife ya eme na ọ bụ ka anyị si etu amenya ka anyị si etu emenya ọ bụrụ ekwu ekwe udo dịkwala unu ụmụnne m tupu anyị emechie taa ka anyị kpatụ aka n'ife bụ ọnwa nke taa ụmụ eke gbaghalụ n'umo na asị m ka m bido n'isi tata wee bido ka ndị ya pụa n'oge ka anyị malụ ka anyị ra ọ bụ ọzọ onye ọbụla ka nchọ ka ọ na-anụ onu anyị maka na fa akara afọ mfa n'anya fa bụ ụmụ Igbo ọkpụkpụ fa bụ ọkpụkpụ m arụ fa bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke fa mana fa akara wee tozu a na-etozu fa ka mgbe fa sigodo na nta akara pụta maka na n'Igbo highest na akwụkwọ bụ njọkụ ọ bụrụ nwa na-akara okpu anị ịkpọli ya baba ichi ọzọ mbanụ fa akara ole ọnya ka m ji mee ife mmeta aka ka fa pụgodo o nwere platfọm ebe fa ga-eje fa jegodo ka fa bidogodo ebe a wee mụta aba bifo fa na-abata ebe a maka ebe a dị too high onye kpatara na mgbe ụfọdụ na-ekwu okwu afụmụfụ ndị na-aghasị ọnụ mgbachifa nkịtị maka na abụrụ ife mbịalụ bụ nnabụ ebe a bụ ebe mmadụ ga-elu steji bifo bata ọbịa abụrụ ụmụ ya
eke na ụmụ eke, ọkụ mpanaka nwoke ofu anya mmụọ ịnọ dị n'uli mmụọ ọkụ ịnọ, udu mmiri orimili na karama mmanụ nni, aja anị, ji na edem, mkpụrụ chi ndị si n'ubi chukwu, oru mmụọ na nnụ mmụọ, ụwa agụta ọnụ ụmụ ụwa amara na ndị eso eje na mmụọ ezugo. anyasị ekutego nwa ọfụ, eke ada ukwu ụbọchị dị nsọ, ịbụ ofu n'ime afịa na-anọ, ụbọchị na-anọ kwele izu, ụbọchị na-anọ nke kwele izu. nye m eke, nye m ndụ, nye m eke ka m pụta ife. oke ọkpa akwatego ụbọchị taa, o ji oke opia pụta ife. ndị afịa ebiliela ije, oke ọkpa na-egbu opi, na-egbu ọdụ, na-asị eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo, eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo. ụmụ Igbo, ụwa bụ afịa, ndụ bụ afịa ka anyị na-azụ. onye zụta ọbalịa, onye azụtalụ ọhịa. onye chioma ka afịa na-aganụ, onye chioma ka ndụ na-abalụ. mmụnwa abụ m mmadụ onye chioma, gị nwa bụ nwa Igbo, ịbụ mmadụ onye chioma. ife emelu n'ubi nke mmụọ na mmadụ ma maka ya. ife emelu n'ugwu, ife emelu na ndịda, ife emelu na mbara igwe, ife emelu na ndagwurugwu anị, ife emelu na be ndị mmụọ na be ndị mmadụ, ife emelu n'ubi ede nwanyị. anyị wee kene ufeji ọkụ ise o. eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo, eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo. afa m bụ otu ụbọchị nne mụrụ m, otu ụbọchị anyanwụ na-eke n'igwe. afa m bụ afịa na-anọ n'ụbọchị na-anọ. afa m bụ afịa eke bụ afa m. abụ m ọkpala eke, abụ m ada eke. nne mụrụ m ụbọchị eke nke dị mma. mgbe anyanwụ walụ wee zachaa anyị ụtụtụ, nne mụrụ m ụbọchị eke. ahịa eke bụ nke m. ahịa eke bụ mmụọ na-edu m n'ụwa. oke ọkpa fechaa nku na-asị afa m bụ Nweke, afa m bụ Nweke, afa m bụ Nweke. nne mụrụ m ụbọchị eke nta ụbọchị dị mma, eke ukwu ụbọchị dị asọ. nne mụrụ m ụbọchị eke ka chi juru eju na-akpọ kekekekeke. nne mụrụ m ụbọchị eke. afịa eke bụ nke m. afịa eke bụ mmụọ na-edu m n'ụwa. eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo, eke ọma o, eke ọma o, eke ọma na-aga n'ilo. daalụnụ. nke a bụ ekene eke. gịnị bụ eke? gịnị bụ eke? tata bụ eke. o nwere nwa bekee kwụsịrị okwu gwafịa bụ Dr. David Walter Russell. onye nwee ike ijekwa nene ife unu akọwa. Dr. David Walter Russell, a scientist. Ọ sị, we are all electric creatures
The uncreated universe is light undivided. The created universe is divided into mated pairs. Ọkwa ife a bụ ife ndị Igbo gboo na-akọwa. Ọkwa ife a bụ ife ndị Igbo gboo na-akọwa. Nwa bekee ka na-achọpụta ya achọpụta. Nwa bekee ka na-achọpụta ya achọpụta n'okike sitelu n'ofu wee kesaa. Obidogodu kesaa oke na nwunye wee kesalụ na-aga. Onya ka fa ji gwa mụ na gị bụ nwa Igbo, itube agbọ ya ebe isi pụta. O nwere ụlọ ọba na itubela agbọ ya na Israel. O nwere ife gbasa gị na Israel. O nwere ụlọ ọba gbasa gị na itubela agbọ ya na Nazareth through Jesus Christ, Abraham. O nwere ife gbasa gị na ya. Ịchọ itu agbọ gị, itu agbọ gị na Eke, itu agbọ gị na Oye, itu agbọ gị na Afọ, itu agbọ gị na Nkwọ. Eke bụ ife ọkụ nyele ife, maka na anyanwụ anyị na-afụ bụ anya anwụ. Anwụ anyị ma maka ya bụ anwụ nọ n'okike, anwụ ya bụ n'okike enwere ọnwụ. Gị bụ nwanne m onye Igbo, ị nwere ọnwụ. Ịnwụsịa taa pụta echi, onwe ebe eji azụ aga, onwere ebe onye ọbụla na-aga. Ya bụ na ife anyị nọ bụ recycling. Aga taa pụta echi, aga taa pụta echi, onwere ebe ọzọ. Ya bụ na ife anyị na-afụ n'anyasị ọbụla, o nwere ife ndị Igbo na-akpọ ụva eke. Ụva eke ọ na-akọwali na anyasị ọbụla na ụbọchị dịka eke, maka ife ndị a niile ọnya ka eji baa eke anụ a na-akpọ eke. Ife ndị a niile bụ ife na-ekepụta, ewelie wee tinye n'afọ afịa bụkwa eke ka anyị wee na-elofuna. N'ụbọchị ọbụla dị ịbụa na anyasị, ya ka anya kpata m ji wee gụọ this poem ngose na anyasị amụtago nwa, na anyasị ekutego nwa ọfụ. Anyasị kutelu nwa ọfụ. Echi chibọ ifu ife, nwa ọfụ afụ bụ ife. Uve eke na anyasị ọbụla eke afụ ga-enonya bụ ife. Ụtụtụ ọbụla osi na mmiri binie ọgbọpụta ife adị. Etu ndị Igbo si kọwala anyị ife nke si na chi, maka na n'ime okike enwere oji. Ịbata na ndị dibịa na-akpọ ya ọdị, ebe ife niile dị oji. Ihe afụrụ ife tupu ife iji afụ ụzọ apụta. Ife iji afụ ụzọ pụta ọnya bụ eke na-eke eke, your light. Oyi dị same ife bụkwa nya bụkwa ife dịkwa n'obula isi mmadụ amamife. Ịmalụgo ife, ịmali ife. Kedu ife dị iche n'ife na ife? Ya bụ n'ụtụtụ ọbụla na ife ga-apụta. Ọnya bụ ife m na-afa agụ ebe a. Ife ga-apụta. Ọ bụ na ife nke tata, afọ ife tata n'ụbọchị nketa, etu m si kọwa n'oge gara aga, ụbọchị na nketa bụ eke, na mmụọ nọ n'ime ebe eke. Ya ka nwoke bekee a na-akọwali ugwu anyị si n'ọnyanwa bụ eletrik. Kedu ebe eletrik si pụta? O si n'okike. Ọ dị ebe niile until na-ewa ya anya efu a. Ụva eke ọ na-achawapụta. Ife ndị a bụ ife anyị ma ya gụ tora ma ya gụ whatever. O nwere ka ọ kọwala inye etu Igbo si kọwala enya, maka na ọ dị agwụ. Mgbosi amụlụ gị ọnwa pụta na eke, mmụọ eke duipụta ụwa. Mana maka na o duipụta ụwa abụrụzi na oye
na arụ gị achọrọ oye, arụ gị chọkwala oye, maka na ọkụ ife nọkatakwanụ o mechie jee ezumike. ọkụ ga-anọkatakwanụ jụtụkwu oyi. ikuku, mgbe m na-agba ife ọkụ, anyị fụ ka ọkụ na-abọgha ikuku nkwọ jie na-efe n'elu. ya bụ ka ndị Igbo ji wee gwa anyị n'uwe izu na ife ndị a niile nọkọta n'udo, maka na iwepụ ikuku ọkụ amanwụ. ọkụ nwe ka ị wee welie efe ụzọ inweta ife ndị a niile bụ eke. ya ka eji wee gwa ya na mbido okike na-enwelu eke nke bụ eke nwanyị na chikele Igbo dị ibua. chikele Igbo chi na eke, chi na eke, ya bụ eke nke na-ekepụta ofu eke akwa ọnyakwa ka n'akụkọ ife nkọ ọsị na ọnyanwa bụ ada okike. ọnya bụ nwa mbụ na anyị bụ Nweke, nne mụrụ m ụbọchị eke. ife niile anyị na-akọwa maka na ọ bụ na Igbo ekwulu maka onwunye, ọ bụrụ anyị ji efu ebe nwa bekee delie n'akwụkwọ anyị asị he na nwa bekee edegokwu ya maka ifie nọ na-eziokwu. he nwa bekee emego m wee ghọta onye mbụ. nwa bekee ama megi ka ịghọta onye bụ na ebu nwa Igbo. Igbo zuru oke, Igbo na onwunye zuru oke ịkọwa onwunye. ọ bụrụ nwa bekee ga-eme ma ewee nghọta na m bụ nwaanyị Igbo na m na-agba mbọ. mba, mmalụ na m bụ onye Igbo amalụ na m bụ nwaanyị Igbo na m kwesịrị ịdị uchu, maka na nne m ebe m si wee gbawapụta nwaanyị Sochike bụnya bụ eke bụnyanwa bụkwa nne okike. ọ dị uchu. kedụzi ka mụnwa bụ adị ya nwaanyị esi wee daa mba? kedụzi ka adị ya nwaanyị esi daa mba? kedụzi ka ọkala ọra bụ nyanwa ka Chinyere Ikenga ga-esi daa mba? ọ bụ na oji Ikenga, kedụzi ka ọ ga-esi daa mba? ya bụ na Igbo ga-amata onwe ya. Igbo ga-ewere ụmụ ife ndị a niile eji emeghalị anyị anya, ụmụ ife ndị a niile dịka ebe eji kochisia kochapụcha afa niile ka Igbo gbala ọtọ fụ onwe ya. so mgbe mmadụ gbala ọtọ ka ọ ga-aghọta onwe ya. mana mgbe mmadụ were ụmụ ife ndị a niile ya na-akọ ewelu nke abịa, onwe ụmụnne m na fa na-akpa nkata dị ọdade agwa isi maka ifi n'ọdị na tora n'ọbụlugo kedu ife nwaanyị tora ya ejikọwa Igbo ya ekwula onwe ya ọnụ a. nwaanyị tora ya abụ ekwusizi anya asịzi ngwa ka anyị jezie na tora okwu otelu m Deuteronomy na tora. kedu ife m ji tora eme? kedu ife gbasaa kịsa na nkwakọ? gịnị jikọ kịsa na nkwakọ? ọ ife ndị be anyị na-ekwu, gịnị jikọ kịsa na nkwakọ? maka kịsa na-erule ọnwụ ya, nkwakọ na-erule ọnwụ ya. fana abụ nwee ike ime ite na River Niger, anyị ma n'otu. fana abụ nwee ike ime ite n'otu, mana kịsa bụ kịsa, nkwakọ bụ nkwakọ. kedụzi ife nkwakọ ga-eji kọwaba kịsa ejezi akọwaba nkwakọ? kedu ka mụnwa bụ nwa Igbo amụrụ n'ala Igbo too n'ala Igbo bụli Igbo kpọmkwem ga-esizi wee daa mana na ife m na-akọ bụ eziokwu asị maka ifi na ọ dịrọ na cosmology na Igbo enwero cosmology. ị na-achọ Igbo na-ebughị ma n'afọ Igbo. ịma afọ Igbo n'ebe anyị na-achị ya, ejena na Baịbụl chi Igbo, ejena na Tora chi Igbo, ejena gwa m maka ife na okwu m na ekwuli ebe nwa na Baịbụl na omenala Igbo banza. ijena na Tora si maka na ọsị na ada ama na ọdụ ama mbụ ada ụzọ n'udo maka ifie na omenala Igbo banza.
eje na-akwu ote maka na ọsị na ndị a na-ebu ugwu mgbọsị asata amụ nwoke anyị nwa na-ebu maka na ofu banza igbo bụ igbo ga-ekwula onwe ya bụ weda mgbe anyị eje gụa na yels fụ ife nwa bekee decha o wee pụta wee na-akọwala anyị na amakwa na mbụ nwaanyị igbo na nwere ike ịnụ nwaanyị asị m hei n'ọkwa eziokwu kama na ọmụrụ na mụ bụ gị banza ị ga-aghọta ife nwaanyị ji anụ nwaanyị n'ala igbo ị ga-aghọta ife kpata na a na-ebu na bụ ozu nwaanyị n'ala igbo ị ga-akpụ ya ife ọ bụ ife niile a nwere afafa nwa bekee nwee ike ịdị ede mana ọ ya akpọrọ ya afa maka na ọ bụrụ omenala ya oge nwa ka ọ dịla ịkọwasị yes na ife a na-akpụ ya bụ ibu na-aga ozu nwaada nwee ibu na ngịga ị ga-akpụ ya ife ọ bụ ife ọbụla nọ n'ala igbo omenala igbo ọbụla nwere afa n'ịlụlụ ụlọ ọfụ na-emeghe ụlọ ọfụ a na-eli nri o nwere ife a na-akpọ ya bụ omenala egbebula ọna kedu ife ndị a niile bụsị so mgbe nwa igbo na-akọwa na ya gụtara ebe nwa bekee wee na-asị ma ọnya wee gụchaa tora wee sịa na nke nwa ji wee bụrụ nke nwa na o ji bụrụ na nwaanyị nụzie di chọzie ịrapụ di nke a gaba na di ọzọ n'ọkpọ ọnya ọsịnọgịnị ọsịnọ arịra ịgba nrịra o nwere ife ọmịnụ maka na ọ bụrụ asụsụ igbo kwuo ife ọ bụ n'igbo kọwaa na o tinyekwala aka n'ikwu ngọ ka anyị mara ife mmadụ na-akụ igbo ga-ekwu onye igbo maka na igbo anwụrụ anwụ onwere ebe igbo na-aga o nwelu ndị ka nwa bekee dere akwụkwọ ya defue ka ụfọdụ anyị bụ ndị igbo jikwa aka anyị wee jide igbo wee defue maka na ọtụtụ ndị gụrụ akwụkwọ odefula igbo kalenda ka anyị bute kịta mana kalenda igbo dị sins eji kalenda igbo to kalenda igbo bụ kalenda nwa bekee ọnwa 12 months ka ọ nyere ya nye 31 days ma 28 days ma 30 days ọ bịazịa tiri nye ke oye afọ nkwọ ife ha bụrụ igbo gwa anyị na igbo bụ 13 months na igbo bụ 28 days nye anyị 13 months anyị nye anyị 28 days anyị emeni ya ka anyị na nwa bekee bụrụ ka anyị na fala na tata anyị na ọ dị ka the 9th day of ọnwa anọ ndị igbo mana nwa bekee ka nọ na the 6th day of the ọnwa ise let it be so na dị etu a mana igbo kwulu nke igbo na-aga nwa bekee na-aga igbo na-aga tora na-aga igbo na-aga koran na-aga igbo na-aga kristianity na-aga onye ọbụla na-aga nke ọ ga-aba anyị na-enwe mmekọ ka anyị na-enwenụ mmekọ nwee minin maka na ofu na-asụalụ nke ọzọ ofu na-eno nke ọzọ na ọ bụrụ ife ọ bụrụ etu o si kwesị anyị ama nnọ ndụ eno igbo kama anyị agbalie baịbụl n'ọkụ gbalie toran n'ọkụ gbalie fa niile dị gbado na bem so ndị a niile ọ na-atụ ndị a niile gwafa na m akaligo ife faya afọ na nlọ ịghọtago mmụọ somo ka mmụọ sofa so onye abụ ife anyị na ihe egwu ara atụ afọ bụla ụzọ chachali so ụmụ nọnsensị niile ndị be anyị na-eme na-adaghalị aparị ịkpọta nwa bekee dị arọ na-abụ ọgwa ya onye ọ bụ ị gaa na Spain fụ nwa bekee bụ arọ na-abụ ọgwa ya onye ọ bụ ị bịa na UK fụfa anya fadị alat fa mali ife ifu na ife bụ na mmadụ mali ife ị na-afụ na mkpụrụ anya mana igbo nọ dị confused oge ulugo anyị emedebe anyị ga-enyedebe excuse anyị akpọgidego ya bụ kekekekeke ka anyị kpọọ onye akịdị ya bụ na adọnkia ụmụnne m ụfụ ka m gba baịbụl tata ọkụ ghedebe m ọnụ doesn't matter ụmụnna m ụfụ ka m gba baịbụl ọkụ ghedebe m ọnụ it doesn't matter maka na etofego m ife a na-asị obodo nwa onye
kịta ife a na-ajụzi bụ onye ka ịbụ, onye ka m bụ. Abụ m Ngozi Chukwuka Adaobi Ijele, nke kwu teta ụla tata nyela onwe ya nni, gotalụ nni nke nyanwa, gote akwa nke nyanwa, arụ nwa anya ọkpoje onwe ya n'ọgwụ. O tozugo ife eji mmadụ eme, si na tata bụ eke, na taa ka mma abịa gbapịa baịbụl ọkụ. Ọbịa bụrụ m ya ọ dị ka ịkọli ya nwa nkịlịkịlị akụkọ. Anyị emesigo n'ife niile ka ife ọzọ fọ Miss All Africa UK, graduate, how many degrees, how many masters. So anyị na-agbazi ka anyị data ego nna ndị ka na-agba ka fa data ego karị na-achọ onye fanye please. Kịta anyị nọ na kịta mmadụ na-elu ife, a na-etozu ife eji mmadụ eme etozu. Ịtụ nwanne m na-akọ n'ife ọ na-akọwa dị ọda dị ọsị na mgbe ya nala obodo na ọ nwee nwoke bịa na ya mgbele ịtọ. Mmadụ tozuo ife ọ bụ anị ya mgbele ịtọ. Igbo adịghị eme eme bụ nwoke ma bụ nwaanyị, maka ọ bụrụ na ịbụ nwoke itozula ife ịbụ elie ya ofu nli, elie ya mbụ iweta aka ka elie ya bụ asị mba na ịkara otolu, o iweta aka ya elie ya mbụ elikwa ya bụ eselụ si mba na ịkara otolu. A na-etolu ili ito etolu. Ọbịa bụrụ ụmụ ya ụmụnne m nyagazie n'ọnụ. So tata ka anyị kọọ obele akụkọ nke anyị ga-eji wee mechi ka nnekwa anya olulu ofu oge ụmụnne m, ofu oge wee lue agbanọ nke a na-atọkalịsị unu maka ndị a na-agwa fasị na fa ya anụrọ ọkụkụ ntị ike na-anụ n'ite mmiri ọkụ. Ndị a na-agwa fasị na fa ya anụ. O nwere ofu ezinụlọ nọ fa na-alụ ọlụ ugbo. Fa na-aga na-apụ fam ụzọ ụtụtụ eje ọlụ ugbo. Fa na-apụ fam eje ọlụ ugbo. Nne na nna na ụmụ fa niile etu o si dị n'obodo a fa na-eje ọlụ ugbo. Ọkwa na oke anị mmụọ na ọka anị mmadụ. Ya bụ na ijebe ya bụ ọlụ ugbo na oge kwesịrị mmadụ kwesịrị ịma mgbe ọ ga-eji wee buli ifie wee na-amaka na mmụọ na mmadụ adaa ka udo wee dị. Ugwu bụ nkwanye nwa tanye okenye ugwu nke okenye enye nwata ugwu nke mmụọ nye mmadụ ugwu nke mmadụ enyekwanụ mmụọ ugwu nke. So fajebe ọlụ wee lụzie nnọọ n'ọlụ ugbo mbọsị a ọlụ wee todo faa ịma na onwe ka anyị abụ alụbazi ọ na-atọzi. So nwa afọ a na-akpọ ụkọji o wee kpọọ nne ese nne bịa ka anyị na fachụpụ a bịa nwata ike mba ka ịda ume adịrọ bịa ka anyị lụba ọlụ ya nwa na-ene anya afọ na oge na ilo na ọ bụ na fa apụrụ n'oge na oge a na ndị mmụọ ya bido pụta ana ndị mmụọ pụta na fa ya igbu fanwa bụ ndị mmadụ. Maka na Igbo si na onwere onye olu na-eluro n'okwu na okwu adị anọ n'afọ adị njọ. Ya bụ na Igbo nọkọ na nwata chọọ ikwu okwu enye ohere okwu okwu, okenye chọọ ikwu okwu enye ohere okwu okwu. Igbo adịghị emechi mmadụ ọnụ a maka na amarọ onye ga-ekwute nke ga-eme ka o wee dị mma. Mana nne na nna egere nwa fa ntị. Ife a ka a na-emezi oge mmụọ ji ikuni wee pụta wee lue mmụọ wee kunie nyanwa wee gbapụ ọsọ. Mana ụmụnne na nne ya na nna ya fa enwezi ike ịgbapụta. Ịma na akụkọ ọbụla na o nwere onye ya elu
wee jee kọọ ife ọfụnụ. Anyway, ife a na-ekwe na nke nụwa bụ une une une. Onye abụ ekwebe egwu nke a une une une. So mgbe nwatakịrị gbapụziri ọsọ ọtụgharịa azụ ọfụ nne na nna ya fa abụlụzigo ndị nwụrụ anwụ, o wee gụba onye ga-akpọbalụ ụmụnne m une une une, onye ga-akpọbalụ ụmụnna une une, nsị nne ka ị na une une, nne m si m kọlịba une une une, akọlịba akọlịba une une, akọlibe gbue nne une une une, ụkọji gana une une une, akọlibe gbue nne une une une. Mgbe ọ gụsịrị egwu nka ebe o ji ezo ndị mmụọ afụrụma n'ọnụ, o wee chelu chelu. Emesịa mgbe oge ndị mmụọ na-elu, ndị mmụọ wee fa wee na ọgbaje ebe nne na nne ya dịne, oje kpọta efa nne ekunere. Ọgbaje ebe ụmụnne dịne, ọkpọta efa nne ụmụnne ekunere. O wee gụbakwalụfa onye ga-akpọbalụ ụmụnna una una une, onye ga-akpọbalụ ụmụnna une une une, nsị nne m ka ị na une une une, nsị nna m ka ị na une une, nna m asị m kọlịba une une une, akọlịba akọlịba une une, akọlibe gbue nne une une une, kọlịba akọlịba une une, akọlibe gbue nna m une une une, ụkọji gana une une, akọlibe gbue nne une une une. Mgbe ọ na-akpọtefa na-akpọtefa, nwere onye kpọtenu. Chi na-ejikwa oge ndị mmụọ ji apụta elugokwa. Nyanwa bụzi onye ọ dịzilu idisad ife ọ ya emezi, maka na ọ bụ na ọ rapụrụ fa ndị apụta fegbu tọpụ nyanwa, mana nyanwa kwesịrị ịnanụ ka ndị obodo wee mala ife na-eme. O wee rapụ ozufa wee naba. So mgbe ọ na-ana ọ na-alute n'ọkala ezi ebe esizi abata na be ndị mmadụ, mana mwute ka dị ya n'obi maka nne na nna ya na ụmụnne ọ rapụ n'ugbo. O wee tụgharịkwa azụ ọgụbakwa onye ga-akpọbalụ ụmụnne m une une une, onye ga-akpọbalụ ụmụnne m une une une, nsị nne m ka ị na une une, nne m asị m kọlịba une une une, akọlịba akọlịba une une, akọlibe gbue nne m une une une, akọlịba akọlịba une une, akọlibe gbue nna m une une une, akọlịba akọlịba une une, akọlibe gbue fa une une une, ụkọji gana une une une, akọlibe gbue fa une une une. Mgbe ndị bi n'ogbe nụziri ife ọ na-agụ, fa gbapụta fa bịa jụbịa ifemenụ ọkọbalụ fa kọsịa ndị etie, mana ọ ya analụ ka o jee fụ ndị befa, ka o jee olue na ngwulu fa ibefa sipụta ka ọ kọkwalụ fa ifemelụnụ. So wee gaba. Mgbe o ji lukwa na ngwulu fa, o wee rapụkwa onue onye ga-akpọbalụ ụmụnne m une une une, onye ga-akpọbalụ ụmụnna m
une une nne nsị nne m ka ị na une une nne m asị m kọlịba une une nne nsị nna m ka ị na une une nna m asị m kọlịba une une akọlịba akọlịba une une akọlịba egbe nne m une une nne nsị nna m ka ị na une une akọlịba egbe nna m une une nsị fa ka ị na une une akọlịba egbe fa une une nne ụkọchi ga-na une une akọlịba egbe fa une une une. Mgbe ọ gụsizila egwu nke a maka ifi na ebe o si bịa eteka o wee daa onye nwa adazia ofenta so ndị befa wee bịa kpọzie tizie mkpu ndị mmadụ agbakọtabazia ewee febia mmiri o wee mesi o wee kunite o wee bịa kọwaba alụfa atụbazie alụ ka anyị esi je ka eji ebunata ozufa maka na ekwesị ka ebunata ozufa bịa anyị enya ndị ụmụnna abịa tụbazie elu ewee bịa gwa bịa asị mana ọ bụrụ onye nwaka ụta dị elu maka na agwa ntị ọ bụrụ na ntị anụlụ na egbuli isi egbulu ntị ọ dị ka ife anyị bido etu a si bido tata mgbosi nwa oru mata na ya bụ eze mgbosi afọ ka ọ ga-ana soso osisi mana a na-egbu ọkwụlụ obodo niile na-eme ọfụma n'ụwa tata mba niile na-eme ọfụma n'ụwa tata fa niile ji omenani fa omenani ndị na-echebe fa obodo niile na-eme ọfụma n'ụwa tata maọbụ Germany maọbụ Italy maọbụ Spain maọbụ UK maọbụ US ebe ndị ọcha jego kwaba abilo fa bi ebe a ma na omenani nwa bekee ka fa na-eme maọbụ China maọbụ Japan maọbụzi India nke nyaa nezianụ India nke nyaa nezianụ India nke nyaa ndị agụụ na-agụgbu ndị na-esi sọọsọ isi nezianụ India nke nyaa lugbulu onwe fa n'inyi biko oke kịta ịchọ ọda plastik a itinye iche ọnya na India nweta femele ya ọ bụ na-adụ ọdịnarị toothpick nkịtị ka India na-eme fa na-emepụta ọfụma onye isi fa Gandhi Mahatma Gandhi maka na obodo ọbụla ga-enwelili onye fụlụ obodo ya n'anya kalie onwe nyanwa ga-eji ndụ atụchacha ọ bụrụ onye ga-abụ nsogbu pụta echi ọtụghalị egwu ọ na-agba ọ bụrụ onye ga-abụ nsogbu pụta echi ọtụghalị egwu ọ na-agba onye nwanne ya afụla obodo ya n'anya nwere ike iji ndụ nyanwa wee chụọ aja ma ya dịla obodo ya mma etu a ka ọ dị n'obodo niile na-eme ọfụma etu a ka ọ dị n'obodo niile na-eme ọfụma mmadụ ga-ama na ya bụ mmadụ mala ebe mmekọ ya na nwa mmụọ lụrụ mala oge o ji na-akọ ọlụ ugbo na oge nyanwa ga-eji na-elugo ọna Indira Gandhi gụrụ akwụkwọ na UK Oxford University ubolia nwanne his uncle bụ gịnị Mahatma Gandhi gụrụ akwụkwọ nwa bekee ọlọ ya ka ọ bụ mana mgbe ọ chọpụtara ụgha na ka obodo ya ga-esi wee dị mma
maka na nwa bekee melufe ife. Fa na Pakistan bụ ofu obodo, ekewalilukwa ekewalikwa. Gwafa na chi niile fa na efe abụrụ chi, wele egbe gbanie enu gwafa fa welu chukwu ndị ọcha. Mana mgbe nyanwa chọpụtalụ na esi ụzọ a na-aga n'obodo nwere ebe o ji azụ aga, anọ mmadụ ga-etoghalị wee mee ka obodo wee nwee, ọbụrụ maka taa ka a na-ekwu na maka echi. Oyipụ ife niile oyi, mmalụzi asọ kaliko were ụkwụ na-aga wee zibe ndị befe ozi ọma. Bribe niile enyere ya nwe ife niile onwero nke o kweta. Emechaa gbagbuo enye ọnwụnwa, mana ọnwụ bụ obodo ya ka ọ baalụ. N'ebe ndị a nọ taa, na Japan nke nyaa, Japan anyị ma ifefa na America galụ, ma Hiroshima na Nagasaki, onwere ụdị ife a na-afụrụ, onwere ụdị ife America na-emerụ Japan ka o wee meghee ụzọ ka a na-ebubata ngwa afịa dị iche iche. Emechaa afọ welu uche fa mee ife ọdịlụfa mma. Nee China ya bụ na ụfụ anyị na-ekwu anyị ọbụrụ ka e wee data ego, na a ga na-ekwu ka ndị nke anyị wee malụ, maka na ndị nke anyị jee gụọ akwụkwọ, gụchaa akwụkwọ, fapụ afọ esolu nwa bekee dine na bed, fadine na ara na akwa nwa bekee fa analie. Gịnị ka fa na-eme? Fe welu mụlụ obi ndị nke fa tii. Onwere onye na-eche ka ọ dịla anyị mma, onwere onye na-eche kedu ọbụla ọnwụ ka nya ya anwụ, nya nwụọ ọnwụ ya dịla obodo ya mma. Onwere onye na-asị ụmụnne m oge elugokwanụ mgbe anyị ga-ana. Onye ọbụla zaa afịa ka nkụ dị n'obodo anyị, nkụ dị na mba anyị elu mba anyị nne. Tata mụ na gị na-ekwu, nwanne anyị nwoke si na ya na-achị obodo anyị. Trump akpọghị ọjọọ Amerịka na UK adịrọ mma, fa na-ese okwu, mana olue ka ife wee dịlụ nwa bekee nwa, ịfụkwa na fa na budi na nwunye. Tupu Trump akpọ Buhari ka ọ jee Amerịka, o bụ ụzọ kpọọ ya na Theresa May nọkọ na Amerịka. Ife niile na-eselu fafa dozisie anya kpakwa nkata maka fam Amerịka ma nọ UK nwe Nigeria. Akọwa ifefa nwekwa ifefa chọkwa ịdị na-anapụtakwa from Nigeria. Fa wekwala anyị etu esi eyuze anyị wee maka na ife asị di na nwunye na-eso okwu gị etikwa n'ọnụ na mgbe fa edofe wele ido fa welo Nigeria dokwa Theresa May nata oluechi akpọ Buhari elue. Ife a na-akọ kịta bụ ma osikapa ma binso ma osia ma cereal ka ife niile anyị na-eli si Amerịka na-abịa, ana onwere ofu n'ime fa bụ ezigbo nri, onwere nke na-enye ndụ. Oya ka eji bu ya anyị akwụkwọ mgbala ọkụ taa. Oya ka eji bịa anyị akwụkwọ anyị gbala ọkụ taa, maka na nwa bekee ma na akwụkwọ a na onwere ụlọ ọba, onwere ife nyanwa ji ya eme. N'obodo m nọ na afa alekpọrọ ụlọ ụka niile welie wee convert ya to flats. Sọsọ ụlọ ụka dị n'obodo ka apụsị n'obodo, maka na ọ ya abụlili Christian society na onwelili ofu ụlọ ụka ya dị n'obodo, mana majority of ụlọ ụka niile elekpọrọ ya ndị dị ka msef ji ego eji egolu ụlọ convert ya n'ọfịa, ticha anya tenant na-anala ego na-akwụ mụlụmụlụ. Onye aghọle ka agba ndị be anyị na-ebugharị akwụkwọ iju onye be anyị ka ọ dị ọsị am highly favored or ife ajụ gị. Is that the answer to the question? How are you? I'm highly favored. Is that the answer to, are you brain dead? Ana akone na ana akonani. So si ife anyị amụta bụ ịsa etele jekwa na ebe nwa, jekwa na Deuteronomy nke nwa, jekwa na, you don't even bloody know ife kebụ. Gịnị bụ all yourself?
kpogodu nne nọ na village kpọọ nna anyị nọ na village jụọ anya kedu ife oye bụ ọmarọ mana bifo ịmala ife na-eme ya ọkọọli maka Abraham, Isaac and Jacob ọ na-amụrụ ma pantefa na-esi isi ọ na-amụrụ ma fa na-efichakwa ikefe efecha sef ndị alụ ndị niile amalụgo na fa ga-ana ndị niile anago even ma Latin American sef fa anakwugo gịnị ka strategy ndị a ji fa nọ na kasino ka fa nọ wee na-akpali ego because ọ bụ na ị chọọ ịdị adresị nsogbu gị na nwa bekee is all about strategy. Kedu ife ị ga-eji wee na-ewepụta ego nke gị nwa? It boils down to nothing. If you can bring yourself give yourself that economic standing, you have a say. Kwili akara or my kedu ife ọ bụ aka ị ga na-eme in order to balance this, to leverage this situation, because we can't stay like this forever. A na-ebubatala ịgbana, a na-ebubatala kedu ọgwụ dị iche iche ndị be anyị na-akụsi kịta ke nke a na-akpọ kedụzi ife a na-akpọ the other one ya bụ onye sesia ọkwụlụ ọtọ bụla onye ala ozugbo mkpụrụ mmiri onye chọpụta n'obulu na-agba how we can destroy ourselves. Onye bulu ụka bịa obulu na-agba ịga n'ebe m si bịa na ngwulube nna m anyị ilu nearly 20 pastors, 20 bloody pastors. Ọ ga-akarụlụ anyị ga-ana from St. Thomas to St. Stephen, from Anglican to Catholic to Cherubim to Zodozi Obodo to Mountain of Fire to Deeper Life to and I go for on. So the only thing we want to the only obodon kayo, the only investment, the only future, the only plan I want for our children is church. Nothing else. That's why akika ji wee dabata na nwatakịrị si nne na nna aka anyị na-afajụ mwa abịa gbubepụfe isi because onye ọkụkụ ntike ya anụ ife na mmiri ọkụ na ite mmiri ọkụ because onwere hope onwe anyị enwe ezi olileanya. So ka mma na ọtụtụ ụmụaka anyị na-amụ bụ ndị a na-ebugharị akwụkwọ afase na akwụkwọ nsọ, they might as well stop giving birth to these children. Mana fa ghọtara, they don't know. Fa mara ife na-eme in the next 20 years. Ike fa ma nne ya. Anyị Igbo niile elepịasị gị eto ndị ji ego, including ndị dị ka safe. So ndị a na-ebugharị Bible agụụ na-agụgbu fa niile asago fisi 20 years ihe akọrọ ji, ihe akọrọ ede, ihe nwere nkwụ ihe esi na ya wee weta mmanụ akwụ, ihe nwere ana ihe akụ ya ụgụ, ihe ego green ego, ihe ego kerenkrom ego, ihe ego akpụ ego, ihe ego gari ego. Kedu ọlụ oyibo ị na-alụ? Ego one ka anyị akwụ gị ihe jigo all these things. So no mgbe ndị be anyị ga-eji wee teta n'ụla mana a na-akọ n'enufe a na-akọ naanị onye ka anyị ji na-agụlụfe egwu a. Onye ga-akpọlụ ụmụnne nne onye ga-akpọlụ ụmụnna une nsị nne ka anyị na une masị m kọlịba une akọliba une akọlibe egbenne une ụkọji ngozi anakwanụ ụkọji gana une akọlibe egbenna une onye ga-akpọbalụ ụmụnne une okwu ka anyị ga-ekwu
o nwere ife ọzọ ka anyị jụọ n'oge ụmụnne m, ụmụ Igbo ndị mfụ n'anya. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Ebe a na-eje eteka, mana ebe a na-eje dị nsọ. Ofu ife a bụ ife Igbo kwere anyị na nkwa. A sị m ebe unu anọ na ya dịlu unu mma. Tata bụ eke ọnwa, ka ife nke eke na ikuku nke eke wee ketalụ unu ndụ, ketalụ unu ndụ bụ ndụ, ketalụ unu ife enwenwe, ketalụ unu ife elili, ma nke kasị nke ketalụ unu nghọta nke pụrụ iche. Maka na site tata gaba n'odogo m anya na ndị ọbụla nga na-afụ na platfọm ndị taa bụ ndị dị nkwadobe, ndị nwe ebe a na-aga. Ọ bụ ozi ụgbọ onye ọbụla, anyị achọrọ ụgbọ onye ọbụla, maka na nwata ọbụla nwere ebe kwesịrị ọ ga-anọ, nwere ọnọdụ ọ ga-anọ. A na-etolu ife etolu, a na-etozu ife etozu. Anyị ga-etozu ụmụnne m. A sị m unu bụ ụmụ nwoke ọkalọra na ikenga unu ga-ebini. Lota na ebe ị nọ, ebe afọ ka ikenga anyị nọ. Lota na ịkwụla ọtọ, ikenga ya akwụla ọtọ. Ịmada afọ na ikenga ya amada afọ na-ene. Isi na ihe ekwere ekwe, ikenga ya asị na ihe ekwere ekwe. Mana o nwere iwu ikenga nyere iji nwa na ikenga bụ iwu mmụwanye. Maka ndị na-aghọtara na nwa bekee wepụtala akụ, na akụ ife ọbụla enwere nwere iwu na-edebie. Akụgwa anyị ya dị ka ọkụkọ. Ọ bụ na anwụnye ya ọkụkọ, nne ọkụkọ, ilie nne, lie akwụ ya, lie ụmụ ọgwụgwọ. Mana ọ ka mma na ịrapụ nne ọkụkọ ka o yie akwa, elikwana akwụ ya, ka ọ ga-abụ mgbe ọzọ oge oyi oyikwa akwa lue, ka anyanwa bụ nne na-eyi, ka akwa ya na-eyikwa, ka ọkụkụ nke ọ mụtara amụta na-eyikwa, nne na-eyi, nwa ya na-eyi. Ịfụ ka akụ si amụwanye. Ọnya ka ikenga ji gwa anyị si na enwere ikenga nwa onye. Mgbe nwata ka na-achọ ka ọ ya ara, ọ ga-afọ abụrụ mgbe a na-eli akụ eli, nke afọ mgbe a na-akpa akụ akpa. Ife niile nwere oge. Akpa edebe dị iche na akpa esesa. Ka anyị mụta akpa edebe. Ka ụmụada Igbo, ụmụ ọkpụ ana Igbo nọkwa n'ebe a, anụ m asị ka anyị ghọta ife anyị bụ. Na anyị bụ ada akụ. Anyị bụ ya bụ ọkụkọ a na-ekwu. Anyị bụ ọkụkụ ndebe. Anyị bụ ndị na-eweta mmụwanye. Ọnya ka eke Chukwu bụ nwaanyị ji bụla eke. Onye nwelunu na eke. Maka na onwelu. Maka na onye abụ ada, onye abụ akụ na onwe. Anyị bụ akụ na onwe anyị. Anyị bụ ọkpụ Igbo. Anyị si na Igbo ga-adị, Igbo gwedị. Anyị bụ ikekwa ikenga n'azụ. Anyị ga-ama ife anyị bụ. Anyị ga-ama ndị anyị bụ. Anyị ga-aghọta onwe anyị. Anyị ga-adị uchu. Anyị abụrụ ndị a na-enye enye. Anyị abụrụ ndị a na-enye enye. Anyị bụ ndị na-emepụta ife, na-emepụta akụ. A sị m na ọ ga-adịla anyị mma. Ọya nya ọtụtụ ife ndị a niile na-esitekwa na agwa, na aja agwa, na amali ife. Maka na mmadụ mali ife, mmadụ nwee amamife, ọghọta ife oge eli ga-adị ya mma n'arụ. Mmadụ nwee amamife, ọghọta na onwero ife dị iche na nni na ọgwụ. Ọgwụ nke ga-egbu egbu na ọgwụ nke ga-aza azọ. Kedu mgbe anyị ga-eji weli nke a ọbụla ọgwụ nke ga-egbu anyị? Kedu mgbe anyị ga-eji weli nke a ọbụla ọgwụ nke ya egbu anyị egbu maọbụ nke ya aza anyị azụ? Ka anyị ghọta na anyị n'okike bụ ofu. Ka anyị ghọta na ife ga-egbu anyị na anyị na ya bụ ofu.
ka anyị ghọta na mmiri adị eli mmiri ibie, ka anyị ghọta na ọkụ ada agba ọkụ ibie, na ụjọ adịrọ, na ọnwa adịrọ, na ọ nwere ife a na-atụ egwu. Anyị bụ mmụọ afụ, na mmụọ ada atụ mmụọ egwu. Asị m ya dịkwala unu mma. Ebe unu anọ na debe n'iwu ikenga, debe n'iwu ojemba enwe ilo, dịkwa n'uchu, sawekwa n'anya, wekwa na amamife, dịkwanụ nke ya bụ nni nke ndụ, nwekwanụ mmiri ya bụ ife ọṅụṅụ nke ya bụ ife ọṅụṅụ nke ndụ. Unu elikwa na nke ya egbu anyị egbu, ka anyị wele echiche anyị ji bụrụ ụmụ Igbo wee debe ọnwa anyị, maka na anyị ga-amụchi echi. Anyị amụtala amụta, anyị soluzụa ndị na-anọ wee mepụta afa mmadụ, maka na ọ bụ na anyị emeri, o nwere ndị ọzọ ga-eme. Maka na ọtụtụ ụmụnne anyị ejifa na nga na ọbụla isi, ejifa na nga na mmụọ, ekwuchiri mmụọ fe ekwuchi. Ka anyị na-ekpekwanụ, na-ekenekwanụ, na-ajụkwa ogu na fa ga-amụ ụzọ fa asị ndị Igbo wee napụta n'oge tupu ife ememe n'afa. Asị m ka chi fụkwala unu, ka ọ dịkwala unu mma. Anyị ga-afụkwa n'izu ụka ọzọ, ka ọ dịkwa na ụmụnne m. Udo dịla unu, ndị mfụ n'anya nke dị egwu. Daalụ na ụmụnne m. Onye ga-akpọbalụ ụmụnne m, nne nne nne, onye ga-akpọbalụ ụmụnna, une une une, nsị nne m ka ị na, une une nne m asị m kọlịba, une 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 akọlịba akọlịba. Kachifodo.